The Hail Holy Queen in Igbo language. It is called Ekene Eze Nwanyị Dị Asọ. Ekene Eze Nwanyị Dị Asọ. Ekene Eze Nwanyị Dị Asọ, nne nke ebere, ndụ anyị, n'ụsọ anyị, na nchekwube anyị ekene. Gị ka anyị bụ ụmụ Eve achụpụrụ na kpoko. Gị ka anyị na-ezutere ume, na-eru uru, na-ebe akwa n'ụwa anya mmiri nke a. Ya bụ tụgharịkene, o onye na-ekwuru anyị, lekwasị anyị anya ebere gị, ma mgbe oge nchụfu anyị gafechara, gosi anyị nwa afọ gị dị ngọzi bụ Jesu, onye dị afọma, dị ịhụnanya, dị ụsọ bụ Virgin Maria. Amen. Ekene Eze Nwanyị dị asọ, nne nke ebere, ndụ anyị na ụsọ anyị na nchekwube anyị ekene. Gị ka anyị bụ ụmụ Eve achụpụrụ na kpoko. Gị ka anyị na-ezutere ume, na-eru uru, na-ebe akwa n'ụwa anya mmiri nke a. Ya bụ tụgharịkene onye onye na-ekwuru anyị, lekwasị anyị ebere gị, mgbe oge nchụpụ anyị gafechara, gosi anyị nwa afọ gị dị ngọzi bụ Jesu, onye dị afọma, dị ịhụnanya, dị ụsọ bụ Virgin Maria. Amen. Ekene Eze Nwanyị dị asọ, nne nke ebere, ndụ anyị na ụsọ anyị na nchekwube anyị ekene. Gị ka anyị ụmụ Eve achụpụrụ na kpoko. Gị ka anyị na-ezutere ume, na-eru uru, na-ebe akwa n'ụwa anya mmiri nke a. Ya bụ tụgharịkene, onye na-ekwuru anyị, lekwasị anyị anya ebere gị, mgbe oge nchụpụ anyị gafechara, gosi anyị nwa afọ gị dị ngọzi bụ Jesu, onye dị afọma, dị ịfụnanya, dị ụsọ bụ Virgin Maria. Amen. Ekene Eze Nwanyị dị asọ, nne nke ebere, ndụ anyị na ụsọ anyị na nchekwube anyị ekene. Gị ka anyị bụ ụmụ Eve achụpụrụ na kpoko. Gị ka anyị na-ezutere ume, na-eru uru, na-ebe akwa n'ụwa anya mmiri nke a. Ya bụ tụgharịkene, o onye na-ekwuru anyị, lekwasị anyị ebere gị, mgbe oge nchụpụ anyị gafechara, gosi anyị nwa afọ gị dị ngọzi bụ Jesu, onye dị afọma, dị ịhụnanya, dị ụsọ bụ Virgin Maria. Amen. So this is a Hail Holy Queen in Igbo language. Go through it so that you can learn how to say it very well. And please don't forget to subscribe to my channel. Thank you.